abụọ wee kụfere elekere 4 nke mgbede n'oge ndị Igbo n'ozi sa 96.1 FM Owerri. Igbo ndị ọma, unu anwụchila. Gerenụ ntị n'isiokwu ndị hiri odo nke anyị ji mara akụkọ n'ụbọchị taa bụ Wenesde, abalị 11 ọnwa Mee, 2022. Ahịa na-azụ taa bụ ahịa Afọ. Onye isi ala bụ Muhammadu Buhari agwara ndị niile ji ọkwa na Federal Executive Council ma chọkwana ịzọ ọkwa dị iche iche n'ala Naịjirịa ka ha gbanye akwụkwọ arụkwaghịm. Azị gbara azị agbaala o dịka egburu otu nwaanyị ma lie ya n'ubi ya nke dị na Ngọkpaala, steeti Imo. Otu pati APGA, All Progressive Grand Alliance, agwala ụmụ Anambra na ya mere nkụja na Soludo ga-akụpụ Oshinama Isiabụgbu. Ozi anyị na-enweta ugbu a na-akọwa na ala anyị bụ Naịjirịa nakwanụ mba 10 ndị ọzọ nọ na otu ECOWAS ji nnọọ nnukwu ụgwọ ọ na-abụ echeta ume ala elu. Ọchịchị mba India ka ọ dị ugbu a emedalatala obi ha n'iwu ha nyeburu iji chekwaa gburugburu ha n'ihi akụrụngwa coal nakwanụ ọdịrị ekpomọkụ ọ na-eweta n'ogbe ahụ. Onye mgbazi otu egwuregwu ndị Liverpool bụ Jurgen Klopp ekwuola na sọsọ ihe ọmụnga ya chọrọ ịmabute bụ iko Premier League, nweghịkwa ihe ọzọ. Sonye anyị n'ọdọ nzirịta ozi Facebook anyị na Ozisa 96.1 FM maọbụ gị gaa n'ọdọ nzirịta ozi nke YouTube Ozisa 96.1 FM TV. Nwa mmụọ emegbula nwa mmadụ, nwa mmadụ emegbula nwa mmụọ. Tọzie ntị n'ala ndị ọma ka m gụpụtara gị akụkọ ndị a na ndị ọzọ anyị jiri bịa n'uju ya. Onye isi ala bụ Muhammadu Buhari enyela ntụziaka ka ndị otu niile bụ ndị dị na Federal Executive Council ma chọkwana ịzọ ọkwa dị iche iche tinye akwụkwọ arụkwaghịm tupu ọnwa Mee agba abalị 16 n'ụbọchị Mọnde n'izu bịa n'afọ abụ 2022. Minista na-ahụ banyere mgbasa ozi nakwanụ ịkwalite omenala n'ala Naịjirịa bụ Lai Mohammed kwupụtara nke a n'ụbọchị taa a na-eme nnọkọ Executive Council. Ọtụtụ ndị ekwu n'ihi ha nye ya bụ ntụziaka gụnyere minista na-ahụ banyere ikpe nkwụmọtọ n'ala anyị nakwa Attorney General ala Naịjirịa bụ Abubakar Malami, nakwana minista na-ahụ banyere ụgbọala Rotimi Amechi, nakwana onye na-achịkọta Niger Delta bụ Godswill Akpabio, minista na-ahụ banyere ọrụ nakwana inye ndị mmadụ ọrụ Chris Ngige, minista na-ahụ banyere nka na ụzụ ala anyị bụ Ogbonnaya Ọnụ, minista na-ahụ banyere ọnọdụ agụmakwụkwọ na steeti dị iche iche bụ Emeka Nwajuba, tinyere ndị ọzọ chọrọ ịzọ ọkwa onye isi ala na ngalaba pati APC. Ndị a niile ka e nyere ntụziaka ka ha tinye akwụkwọ arụkwaghịm tupu ụbọchị Mọnde izu bịa eruo. Lai Mohammed, onye kwupụtara na ya bụ iwu na metụtaghị osote onye isi ala bụ Yemi Osibanjo n'ihi na ọnọdụ nọ n'ime ya bụ nnọọ ọnọdụ nhọpụta bụ nke ahọpụtara ya ahọpụta. Ọ gakwara n'iru kwuo na a na-elekwa anya na ya bụ iwu nwekwara ike imetụta ụfọdụ ndị ahọpụtara ahọpụta bụ ndị chọkwara ịzọ otu ọkwa maọbụ nke ọzọ n'ala Naịjirịa. Abakari, onye bụbu onye isi oche ndị Head of the Intelligence Response Team, ngalaba ndị uwe ojii na-ahụ banyere nnyocha pụrụ iche, etiela ololo ma kwuo na a na-eyi ndụ ya egwu n'ogige mkpọrọ nke dị na Kuje. Abakari, onye tiri ọpịọkọ gara n'iru kwuo na ụfọdụ ndị Oshinama ndị nọ na ya bụ ogige mkpọrọ dị na Kuje bụ nnọọ ndị o mere ihe ha ji bịa n'ogbe ahụ. Ọ gara n'iru kwuo n'oge ọ na-arụ ọrụ dịka onye isi oche ndị Intelligence Response Team, o nwere ụfọdụ ndị Oshinama ndị ọ nwụchiri ma bụrụkwanụ ndị ya na ha so na-akpagazi ọrị na ya bụ ogige ndị mkpọrọ. Onye awụbụ osote kọmishọna ndị uwe ojii gara n'iru yọọ ya bụ ayịyọ
ma degara ụlọikpe Federal High Court nke dị n'Abuja akwụkwọ arịrịọ si ha ka biko ha nye ohere ka enwee ike n'anya n'ekpe. Anyị chetawo na onye so kwado ya bụ akwụkwọ bụ nnọọ ọkaiwu onye na-ekwuchitere ọnụ Abakari, aha ya bụ Nureni Jimo. Ọ gara n'iru kwuo na ụfọdụ ndị oshi nọ na ya bụ gburugburu ndị mkpọrọ bụ nnọọ ndị Abakari nwụchiri oge ọ na-arụ ọrụ dịka onye uwe ojii. Anyị chetawo na ọ bụ abalị 12 nke ọnwa Febrụwarị ka ndị National Drug Law Enforcement Agency nwụchiri Abakari n'ihi ịtụ mgbarahịa ọgwụ ike nakwa ebubo oshi na ama, bụkwana onye akpọpụrụ n'ụlọ ikpe n'abalị 7 nke ọnwa Maachị. N'agbanyeghị arịrịọ niile Abakari na ọkaiwu ya rịọrọ ka a na-aha n'ekpe, ọkaikpe bụkwana onye ji ya bụ okwu n'ụlọ ikpe Federal High Court dị n'Abuja gara n'iru n'iwu ka anwụchikwe Abakari wee ruo mgbe e mechara nnyocha pụrụ iche maka ya bụ akụkọ. Aji gbara aji agbaala o dịka ndị ụmụ mmadụ ndị bi n'obodo Alulu nke dị na Ngọkpala LGA steeti Imo chịrịla obi ha n'aka maka ogbugbu egburu otu nwaanyị aha ya bụ Ụwalụ Justina. Ozi nwetara nke si n'aka otu onye aha ya bụ Nneka, bụkwanụ onye si na ya bụ obodo, gwara ndị nta akụkọ n'ụbọchị taa na ọ bụ mgbe ụmụ nwaanyị a malitere chịrị obi n'aka n'ihi na nne ha gara ọrụ ugbo alọtabeghị. Nke a mere ha ji chịrị obi n'aka malitezie ịchọ nne ha onye gara ọrụ ubi na-alọtabeghị. Ọ bụzi mgbe ha banyere n'ime ọhịa na-achọ nne ha ka ha hụziri akpụkpọ ụkwụ ya, hụkwa akpa ya nakwa ihe ndị ọzọ o buru gaa ya bụ ọrụ, mana ha ahụghị nwaanyị a. Nke a meziri ka obi jiri bịazie n'anyị ha arụ, obi a na-eti ha tim tim. Ọ bụzi nke a meziri ka ha ji gbadezi anya n'ala na-achọgharị gburugburu ebe ahụ. Ha gara n'ihu hụ otu ebe ọwụ ala dịka ala ya ọ dị ọhụrụ. Nke a mere ha ji bọọ kọrọkọrọ na ya bụ ala were bọpụtazie ozu nwaanyị a. Nke a mere ha jiri buru ya lawazie n'ụlọ ha. Dịka otu onye si na ya bụ ezinụlọ kọwara, ka ọ dị ugbu a eburule ozu nwaanyị a bubazie ya n'ụlọ ọba nchekwa ozu nke nọ nso n'ogbe ahụ. A gara n'iru kwuo na ọ bụ otu onye ezinụlọ nwaanyị a yiri egwu na ọ ga-egbu nwaanyị a n'oge gara aga. Ka ọ dị ugbu a ya bụ nwa amadi eruele mbọmbọ ọsọ dịka ndị ntorobịa ndị si na ya bụ ogbe gbara ụlọ nwoke a gbaa ya ọkụ, ebe ha gara n'iru furu ntụtụta na ha ga-anwụchirịrị nwoke a na ndụ iji mee ka ọ kwụọ ụgwọ maka ihe ọnyụrụ n'isinu. Dịka a kpọtụrụ onye uwe ojii na-ahụ maka mmekọrịta ụmụ mmadụ na steeti Imo, aha ya bụ Michael Abatam, ọ gara n'iru kwuo na ya bụ akụkọ nke na-agba anya mmiri mere eme, dịka ndị uwe ojii maliteziri ishi imi n'ala ka a mara nke a ga-eme iji nwụchie onye akpara ya bụ arụ. Otu pati APGA, All Progressive Grand Alliance, ka ọ dị ugbu a ekwuola na oshi na ama n'oge na-adịghị anya ga-abụzi akụkọ ifo, dịka gọvanọ ọkammụta Chukwuma Soludo na-agba nnọọ mbọ ịkụpụ ndị a isi abụkpu. Ọzọ nwetara gara n'iru kọwaa na ndị ndu otu pati APGA gara n'iru kwado ọrụ ọma niile Chukwuma Soludo na-arụ na steeti Anambra. Anyị chetawo na ozi nwetara n'aka onye nlekọta ndị APGA Media Warriors Forum, aha ya bụ Chinedu Obigwe. Ọ gara n'iru kọwaa na ahụrụ na nso nso a n'oge gọvanọ Chukwuma Soludo nakwanụ ndị ọgbatumtum keke nwege nnọọ nnọkọ. Ndị otu nzuzo na ndị isi ekwe gbagburu ya bụ nnọkọ ma tisaa ya bụ nnọkọ ha chọrọ inwe. O jiri ohere agwa ndị na-anyụ ihe ndị a n'ishini ka ha wetuo aka enwe n'ofe tupu ori ọbụrụ aka mmadụ. O kwuru na gọvanọ Soludo ga-agba nnọọ mbọ igweri onye ọbụla bụ aṅụghị mmiri tọba iko nke ndị steeti Anambra. Ụlọ ọrụ na-ahụ maka nhazi ntụliaka elu na ala anyị, ya bụ ndị Independent National Electoral Commission, nọrọ n'ụbọchị Tuzdee echi gara aga jụ arịrịọ
ndị otu ndọrọndọrọ dị iche iche yọrọ ha ka ha yigharịa ụbọchị a ga-amalite ntụliaka elu n'afọ 2023. Ya bụ arịrịọ bụ nke otu jikọtara ndị otu ndọrọndọrọ niile nọ n'ala Naịjirịa bụ ndị akpọrọ Inter-Party Advisory Council yọrọ ndị INEC na ha ka biko ha yigharịa ụbọchị a kwadoro ime ntụliaka elu n'ala anyị. Arịrịọ a gbakwasịrị ọkụ na ọ ga-enyere ha aka ka ha nwee ike hazie tigbuo nsogbu n'esemokwu na nghọtahie nke dị n'etiti pati dị iche iche. Nke a ga-enye aka ka ha nwee ike mee ọgbakọ kọngres nakwa hazie ntụliaka elu praịmarị ha na-enweghị nsogbu ọbụla. Mana ndị ụlọọrụ INEC site n'ozi e nwetara n'aka onye isi oche ha bụ Mahmood Yakubu gara n'iru kwechiri ma kwuo na ha anabataghị ya bụ arịrịọ. Ha gara n'iru kwukwe na ya bụ ntụliaka elu ga-amaliterịrị n'abalị 25 ọnwa Febrụwarị dịka otu esiri hazie ya. Ndị Inter-Party Advisory Council yọrọ ndị INEC ka ha nyekwe ha abalị 37 iji hazie ihe niile fọrọ ọnụ, mana ndị INEC jụrụ ajụ ma kwuo ọ bụrụ na enye ha ya bụ arịrịọ na ọ ga-emebi ọtụtụ ihe ma gharazie ime ka ya bụ ntụliaka elu gaa nnọọ siriri werere otu esiri tụọ anya ya. Otu ozi anyị na-enweta ugbu a site n'aka ndị Nigerian Economic Summit Group nakwa ndị Open Society Initiative for West Africa gara n'iru kọwaa na ala anyị bụ Nigeria nakwa mba 10 ndị ọzọ ndị so n'otu ECOWAS, Economic Community of West African States, ga-abanyezi n'ime ọnọdụ iji ụgwọ nke bụ echeta ume ekuru n'elu. Mba ndị a bụ ndị akpọsịrị aha ha gụnyere ndị Benin Republic, Burkina Faso, Cape Verde, Gambia, Ghana, Guinea-Bissau, Liberia, Niger, Senegal nakwa Togo. Ozi enwetara nke isiokwu ya bụ Debt Management, Restricting and Sustainability in ECOWAS gara n'iru kwuo na ọtụtụ mba ndị a ndị nọ n'otu ECOWAS ji nnọọ ụgwọ na-awụ echeta ume ekuru n'elu. Otu a gara n'iru kọwaa na ọnọdụ a kachasị njọ n'ala Naịjirịa ndị kwuru na ụgwọ ha ji abanyezila n'ogo akpọrọ 97% debt service. Nke a malitere kemgbe afọ 2021. Otu a bụkwanụ Nigerian Economic Summit Group na ndị Open Society Initiative for West Africa gara n'iru kwuo na ọnọdụ a kacha njọ n'ala Naịjirịa. Ha kwuru na ọ bụrụ na emeghị ngwa ngwa meghara ọdachi na ya bụ ọnọdụ ga-akawakwa njọ. O kwuru na ọ bụrụ na ọnọdụ aka njọ n'ala Naịjirịa, ọ ga-akakwa njọ karịa na mba ndị ọzọ dị na ECOWAS n'ihi na ala Naịjirịa bụ nnọọ isi tobi nke mba ndị ọzọ. Ọchịchị mba India ka ọ dị ugbu a emedalatala obi ha n'iwu ha nyepụrụ iji chekwaa gburugburu ha n'ihi ọnọdụ esi emepụta akụrụngwa coal nke na-ebute ekpomọkụ. Ha gara n'iru kwuo na ya bụ ọnọdụ ekpomọkụ na-ebute ọghọm dị iche iche nke nwere ike imetụta ọnọdụ ahụike ụmụ mmadụ. Anyị chetawo na ozi e nwetara n'aka ministri na-ahụ maka mmepụta ya bụ akụrụngwa coal. Otu onye kwuchitere ọnụ ha aha ya bụ Anikuma Jane gara n'iru kwuo na ya bụ ministri amara na nnọọ ọghọm dị n'ime otu ha si emepụta ya bụ akụrụngwa coal n'ihi na ọ na-ebute oke ekpomọkụ. Ọ gara n'iru gwa ọchịchị mba India ka ha leba anya n'ụlọ ọrụ Vedanta nakwa nke akpọkwara Adani. Ụlọ ọrụ abụọ ndị a ga-enye aka na ọ bụrụ na ha enwee nnọkọ pụrụ iche, ha ga-enye aka ka mara ihe ha ga-eme ka ya bụ ọnọdụ ekpomọkụ kwụsị, gharakwa ịbawanye n'ime ọnọdụ nke jọrọ njọ n'ihi na ọ bụrụ na ya jọọ njọ, chi ga-ewere ehihie jie na mba India. N'akụkọ metụtara egwuregwu, onye mgbazi otu egwuregwu Liverpool bụ Jurgen Klopp ekwechirila fọrọ ntutu taa ma kwuo na ụmụnga ya ndị Liverpool sọsọ ara na-acha ha ugbu a bụ ịmabute iko Premier League. O kwuru nke a n'agbanyeghị na ndị Liverpool si nnọọ n'azụ merie
n'egwuregwu ha na ndị Aston Villa kụrụ dịka ha ji ọkpụ goolu abụọ achịtara naanị otu wee merie ndị Aston Villa n'abalị Tuzdee. Ozi anyị nwetara n'aka onye mgbazi otu egwuregwu ndị Liverpool bụ Jurgen Klopp gara n'ihu kwuo na ụmụ nga ya ekwechirila ma kpụọ isi chere mkpọrọ n'ihi na o nwekwaghị ihe ọzọ ha chọrọ ịmapụta na-abụghị sọsọ iko Premier League. Dịka ha meriri ka ọ dị ugbu a na-ele anya na ha na ndị Man City aharana na ya bụ point. Ọ bụkwanụ ndị Liverpool meriri ndị Aston Villa na ya bụ egwuregwu bụ nke a kụrụ n'ụbọchị Tuzdee, ya bụ abalị echi gara aga. Ndị gbara ike na ya bụ egwuregwu bụ Joe Matip nakwa Sadio Mane. Dịka ya bụ egwuregwu a ka na-ebiri ọkụ, n'etiti egwuregwu a ka onye ama aha ya dịka Fabinho ọkụ na Nwankwo trene ọkụ were pụọ n'ọgbọ egwuregwu n'ihi mmerụ ahụ. Nke a meziri eji na-ajụ ajụjụ ma ọ ga-esokwa kọọ ya bụ egwuregwu bụ nke a ga-akụ n'ụbọchị Satọdee, ya bụ egwuregwu Champions League final nke ga-akpọtụ ha na ndị Real Madrid n'abalị 28 n'ime ọnwa Mee. Ka ọ dị ugbu a, ndị Man City na ndị Wolves ga-achụpụ ya n'abalị taa. Ka ọ dị, ọ bụrụ na ha merie, nke a ga-emezi ka ha kara ndị Liverpool na ya bụ ọnụọgụgụ. Onye ọma gere anyị ntị, ọ bụ otu akọ ha anyị n'ọnụ n'aha odekwa anyị na onye chịkọtara ya bụ akụkọ Chinedu Eze na-agụ, ka mụ nwere onwe m bụ Chinedu nwa na-ekwu, onye tụgharịrị ya bụ akụkọ ma kọpụtara gị n'asụsụ Igbo ji asị ụgbọ ọgụrụ mịara nwunye di m. Ihe ọma gbara abụba mekwara go ya gazie.